Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. A sị nke onye chiri ya zere. Ụbọchị tata nọ ka anyị kpaa maka otu these young girls otu o si eweti their life. Ibela anya ife na-eme n'ụbọchị nke tata nọ ya jụọ onwe gị kedu ife na-emezi. Ụmụ okorobịa kịta zitere ịkpatazi ego n'ike, ha wee na-eyuzuzi these young girls. Kedu ife na-achọ ikwu? Iburu a lady or a girl, don't be desperate for anything, because one thing this certain na women, girls are desperate. Because of that, I dey use one na agwọ ọgwụ ego anytime any day. In a these videos now, for all these girls if you're about when they use away may one or two, because they are desperate. They refuse to stay with their boyfriend the broke. Ha chọrọ quick money. Ha chọrọ go Brazilian hair. Ha chọrọ travel around the world in a seconds. Chefuzie n'ụwa adịghị otu aha. Ị na-aghọta? Chefuzie n'ụwa adịghị otu aha. Awee na-use ha na-eme anything ọbụla. All these girls ị na-afụ na street now, ụfọdụ n'ime ha aga amụzikwa nwa again. Ụfọdụ n'ime ha erigo for life. Gị chọrọ gị na mmadụ nọ ya mana ọ bụzi mmadụ ejighị ewe mee ife dị evil. Ị na-afụ this video gị na-atụsa ya, this thing should stop. These young boys of these days dị desperate ịkpata ego, so iburu ele dị dịkwa desperate eyuzuo gị wee kpata ego aha. Ịghọtago? Ị nọ university, mpa gị na mma gị dig school na-akwụrụ ụgwọ akwụkwọ, gị feel na nke anyị gị feel na nke na-egi adịghị ezuzi, gị chọrọ nwoke ga-enye gị mmụọ. Be careful, because now our both our mothers and our fathers just will be their own life. Girls these days the desperate. Or maybe these young boys I know use it for any ogwe governor. Share the video.